Ukenofia mgbele n'ụzọ asị n'enu ụwa maka mmanụ mana ọ bụzi ndị nọ n'enu ụwa mebiri ụwa nụ maka na enwezi onye eziokwu dị n'ọnụnụ ekwuzi asị na ndị na-achị ya emenụ ma famelụ nke a ma nke ọzọ nụ mana ọ bụ anyị ji aka anyị egbu nwa anyị nụ mana ife mma n'enu ụwa ka anyị nọ n'ime ya nụ o metelụ ya ga-eji isi ya bụrụ nkwa maka mmanụ n'ezienụ ka ụwa si tọgbọlụnụ mana ndị ji ifenụ na fegworo mmadụ ṅụrụ mmiri tọgbọ ikonu n'enu ụwa maka mmanụ uwenu mana ọ bụ ndị nọ n'ụwa nụ na fama ebiri uwenu n'ọbụ ndị nọ n'ụwa nụ na fama ebiri uwenu enu ụwa maka mmanụ
Gọọmenti melo anakpọfa n'ọnụnụ n'ịchụ ọrụ adịọkwa n'izi idozie ka isi achị n'ibe inu ịmarụzie ka ichi Naijiria dị na ọ dịọkwanụ mfenu maka okwutọ mmadụ ị na-ekwutọ mmadụ agaghị ekwutazi maka ofu mkpụrụ aka lụta mmanụ n'oge
siri rọrọ oyo mana ndụmọdụ na-enyezi onye ọbụla memelenu emelanenu ezokwana na onye na-emebisi ụwa nụ maka na ife onye meta na ọ ga-ejikwa isi ya bụrụ maka ife nọ n'elu ụwa bụ metelo onye bụrụ maka ife imeta na ị ga-atalili afụfụ ya nụ oji na bụrụ anyị ga-anabazinu oyo nla ogbu onye isi ogobili ogbu onye isi ogo keneminu importer and exporter asabijo kenemi ogbu onye isi ogodo ọ ga-abalị chief Mike Ojako Sobili n'ụwanụ akenele plumbing materials okwu money na Port Harcourt ekele minu asị n'okwu oge siri ike nnukwu mmadụ na ọ bụ nnukwu alụsị n'okwu ego n'isobili nnukwu ego na-ekene mi nnukwu mmadụ bili n'enu nwa bili okwu mone ekele mi asị na onye olili ga-abịa ụwa ọzọ n'enu ụwa maka mma n'enu ụwa maka mma n'enu ụwa maka mma mmadụ mebiri ụwa nwanne nọ n'ụwa mebisiri ụwa maka mma n'enu ụwa maka mmanụ Mama
omogo na ị ga-adịlịlịnụ maka akịdị ime ọgọ ka Chukwu na-agọzinụ asị na ọgbatala akụlibe akụnụ maka na na-eli akwa akwa na-abịanụ omogo na ọ da-afụ njọ n'ime ụwa nụ ibu ya emekwa n'omogo maka na ibe je nwaka na-eme ọgọ n'obodo nụ obodo niile amata ọgbọzi na nkịtị nụ aka na-eme ọgọ dalụ yes sir maka na ka onye si eme n'obodo ka esi ekwu maka ya nụ omogo ka mgbe ya eji na anụ ime ọgọ bụ ọgọ gị weba n'ime ọfịa nụ wee si n'ime mezi ọgọ nụ mgbe ọgọ yi na ọgọ dịkwa mkpa n'ọgọ na-eweta ọganihu yes sir. Eze uche ezigbo nwa ọpịa ka ọkwa asị na nnukwu mmadụ bụ nnukwu alụsịnụ eze osimiri atatanụ ekene mi ọtụwalụ odogwu asị n'obodo ekwelugonu maka ndị
niile kwere ekwe na famesi kwelụnụ n'ezo osimiri gaba n'iru n'ụwa ọkụ ịma n'obodo ekwelugo ọkụ ịma n'obodo ekwelugo ọkụ ịma n'obodo ekwelugo nnukwu mmadụ nnukwu alụsinu ọkụ ịma n'oju na-eme obodo ụbọchị nyeli n'ọdị n'isi ọkụ ịma n'obodo ekwelugo ọkụ ịma n'obodo ekwelugo n'ụwa ọkụ ịma n'obodo ekwelugo oju na-eme ogo bili ọkụ n'ụwa ịma n'obodo ekwelugo n'oji moto eme ogodo ọkụ ịma n'obodo ekwelugo n'otu ụgbọala gaba n'iru nnu ọkụ ịma onye nweli n'onwelibenu obodo niile ekwelugo ọkụ ịma n'obodo ekwelugo eze osimiri bili ọkụ ịma n'obodo ekwelugo isi nkenelinu ezi oyi ka jọ nwannenu igwe onye buchi Obianọ igwe ndị igwe niile igwe ji ọfọ n'Igbo bịaganeli igwe ji ọfọ n'Igbo niile n'onye nweli n'onwelibenu igwe na-ekene minu bilinu igwe onye buchi Obianọ igwe ji ọfọ n'Igbo niile igwe ji ọfọ n'Igbo niile igwe ji ọfọ n'Igbo niile Igbo niile na-agbanyeli ọfọ igwe ji ọfọ n'Igbo niile were ọfọ nyeli jebenu igwe ji ọfọ Obianọ niile igwe gburugburu odogwu Igbo niile nyeli ọfọ ọfọ nyeli ike ije jenu igwe ji ọfọ n'Igbo niile igwe gburugburu odogwu egosi na-ekene ilu n'onye ọcha bịala uwe n'oji ugochi nyeli n'ọdịnisinu asị n'odogwu na-epe mpe n'elu ụwa n'Igbo niile igwe ji ọfọ n'Igbo niile igwe ji ọfọ n'Igbo niile Okeleke ọchụdo nke izizi n'aka ọkwanụ Agenele Building Materials na Port Harcourt ife niile dị alụ ụlọ nọ na-elielenu pateki n'isobili n'ụwanụ n'oji efiọma ogodogwunu pateki n'isobilinu nnukwu mmadụ n'iga dịnụ n'elu ụwanụ asị imebe ọgọnụ na ọgọ ya emegbunataghị n'ụwanụ ọgọ dị mmanụ pateki ekene minụ Sunday dị mụ bili n'ụwanụ egwu dike n'ọgụ nọnụ eze ndị Igbo na Dubai asị na nnukwu mmadụ na ọ bụ nnukwu alụsị n'iso n'aka na-eme ọgọ n'obodo Sunny Dim ka jebete na-amị ụkpọnụ n'ụkpọ ka ị na-ebata n'ụwanụ Chief Obinna Nwokeji Onowu
Chimeleze nke izizi na anị ụkpọ nwa Chineke na-emi nnukwu mmadụ nnukwu alụsị nwa Chimeleze bili n'ụwa nụ. Yes sir. Yes sir. Akasino ife chinyelu mmadụ n'enu nwa na nya akasị mmanụ onyinye kwesu nyelu mmadụ bụ etisi bịa wele isinu ya bụ ife chinyelu inenu nwanụ na nya bụsi nke ka mmanụ ngwa n'onyinye Chukwu amaka nụ asị n'ugo chinyelu mmadụ nye aka mmanụ tụkwasị obi na Chukwu nụ eji n'onyinye ekwesu wee kpọrọ ife nụ ụfọdụ ka ekwesu nyelu onyinye nụ agakata n'iru fa agabazi azụ nụ oge agụ kafa ga-elotazi Chukwu nụ ewe chọbazie iru Chukwu nụ mana asị na onye a ga-emele ebele ka a ga-emele ebele ọ bụ na ebele ruo ya aka nụ nwanne m ife ya bụ nke inu nkwa Chukwu
amasị bịanụ mana ka famesizi amasị anụ ọ bụ famesi bụ ndị otu ifele na-emenụ maka na onye ji Chukwu ji ife niile nụ maka na nwa nke ntị na iji na-akpanụ enwere ife ọ ga-emenwunụ maka na onye aka dị ọchanụ na enwere ife ga-eme ya n'ụwa nụ oluzie mgbe ebidoziri egwu ndị mmadụ kpọkọtanụ ndị mmadụ ekiribe egwu n'oluo n'omume gbeji ama ndị bụ ndị n'ụwa n'ezienụ ndị amasị ahụ ka fabizi ife egwu n'aka na-enezi anya ọ dịghị ka ọgụ ọdazi n'etiti fanụ maka na ife fasugbe mmadụ n'ọnya bịa atụfa arụ nyabụ ife na-eme ka onye ọbụla malụnụ eji na onyinye chinyere ya eme ngalanụ ma ọ wole onyinye kwesunu itinyezi na nke chinyere elu ịmalụ ma ị ga-abụ ọkasị akasịnụ na onye na-eme eze bụ Chukwu maka onye akelu mmadụ na oyi ya si ka anyị na-eme n'uche ya ụfọdụ ewere abụzi uche Chukwu si na aba ga-eme nke gaba mmanụ desebe ka ifele na-emenụ ife chinyelu mmadụ ka mma n'onyinye Chukwu kasị akasị ife chinyelu mmadụ ka mma ugo chinyelu mmadụ na mmadụ abụrụ ini ya ife chinyelu mmadụ ka mma onyinye Chukwu kasị akasị onyinye Chukwu amaka ife chinyelu mmadụ ka mma Chukwu mere ife kọba bịa gị n'azụ n'ụwa were Chukwu mere ife n'ụwa na Chukwu nwe ike niile n'ụwa na Chukwu bụ gesegese nye nwe ike niile kọba olu gị na alụnụ were Chukwu mere ife Chukwu bụ kesegesi dị n'ụwa ị na-ati egwu ọ bụ olu ka ị na-alụzi n'ụwa ife ọ bụ na ị na-emenụ welu Chukwu meluchi maka ime enumanị na ọ bụ ife Chukwu kwụ ga-emelele ya bụ onye agba na spidi maka na iwelu spidi na ị ga-enwekwa asidenti inwe asidenti gbajisi ụkwụ gbajisi aka ọ bụ onye ka ọ ghọziri afịa ya bụ ka iwelu ndidi n'elu ụwa nke anyị nọ n'ime ya maka na onye ndidi nwere
chukwu nwe ike niile n'ụwa nụ olisanya bụ kasakasi meko na onye nwegwu na-ekwu n'ụwa nụ n'onye bụ na amaluchi n'ụwa nụ n'ọbụ na ịmaluchi mechi ga na-aghọleghị mmanụ na chukwu bụ kasakasi na nye nwe ike niile nụ onyinye chinyelu mmadụ ka mmanụ ife chinyelu mmadụ ka mma ife chinyelu mmadụ ka mmanụ ife chinyelu mmadụ ka mma onyinye chukwu amaka ife chinyelu mmadụ ka mma onyinye chukwu bụ kasakasi chinyelu mmadụ ka mma n'onye lụfọdụ izu ọka n'onye lụfọdụ ije ọlụlụ n'onye lụfọdụ iti egwu n'ụwa nụ mana were ya rụbụrụ ife chinyelu mmadụ ka mma nne na nye na si ife chinyelu mmadụ ka mma nacho nachi ọzọ nacho nachi ọzọ were onyinye tinyere were ya n'ọrụ ọnụnụ eji nyelu mmadụ ka mmanụ ụwa chinyelu mmadụ ka mma onyinye chukwu bụ kasị akasị chinyelu mmadụ ka mma onyinye chukwu kasị mmanụ ndidi amaka mma n'elu ụwa nụ Igwebike Band of Africa. Let's take one. ụwanụ ọsọ ịgbakọ ọsọ n'ụwanụ ebe onye ọsọ lụrụ ebe afụ ka onye ije ga-elunu maka na ọ bụ ndidinu onye nwelu ndidi ya nwe mmelinu welu ndidi na-aga n'ụwanụ otu o si dịrị nụ ọ
ọ bụ ndidi kasị ife niile nụ miringi katapoka miringi n'onye ndidi ga-enwe mmeli n'ụwa ndidi nye kasị mma n'ụwa n'onye ndidi ga-enwe mmeli n'ụwa n'onye ndidi ga-enwe mmeli n'onye ndidi ga-enwe mmeli onye ndidi ga-enwe mmeli n'ụwa asị na onwelu ndidi anya na-ata azụ ugbo ife ị na-emewelu ndidi oteka ka o ji dị njọ na-emesịa na ọ ga-adịlịlị mma n'ụwa naanị gị chekwube chukwu ịnụ iwelu ndidi na-aga maka na o ji nwayọ n'ọdụ alụ n'onye ndidi ga-enwe mmeli n'ụwa na ndidi nye bụ isi n'ụwa n'onye ndidi ga-enwe mmeli n'ụwa n'ịnazụ afịenu n'olu gị na-alụ na ndidi ka ị ga-enwenu na-emesịa n'oge dị mma na-emesịa n'oge dị mma n'elu ụwa mama. Yes sir. Yes sir. Yes sir. n'onye sola sone n'ụwa nwere ike ibu ụzọ libenu mana iwelu ndidi na-emesịa n'oge dị mmanụ welu ndidi n'ụwa maka na enwe ndị ọ na-adabasịrị babido ụwa dabasị alụfanụ ndị nyeziri ụwa mgbede mana enwekwa ife ga-emefe ahụ mana eluzie ụwa mgbede fe elibe
mana ọ bụ naanị ndidi ka ị ga-enwezinu maka na onye nwere ndidi ya nwe imelinu asị na ebe onye ọsọ lunu ebe ahụ ka onye ije ga-elu azinu jisike n'ọnụghị n'ụwa onye ndidi nwe mmelinu n'onye ndidi nwe mmelinu mekọna onye nwe egwu na-ekwu okwu anụ na-asị onye ọbụla welu nwayọ nụ na-emesịa na ọ ga-adị mmanụ maka ụmụ ezinekatala ezinu nnafanụ wee na-ajụ nnafanụ ọsọ ọzọ yi nwezi ọnụ a niile nụ nnaba wee gwafanụ gbanwee ndidi nụ na obere oge na ikwuchi ọnụ a ga-elufe ọnụ n'okwu ngwa chukwu n'ụwa ogologo ndụ na-arụsi ike n'ụwa maka na onye nwelu ndụ na-emesịa n'oge adị mmanụ na onwe nwelu ndụ ogologo na-emesịa n'oge adị mmanụ na-emesịa n'oge adị mmanụ ụwa asị na ndụ bụ isi nụ mana enwekwa ndụmọdụ na-enye ndị mmadụ ụfọdụ bụ ndị na-anya moto ebe ọ kasị njọ nụ ọ na-emefe adịkwasị na tipa fa na-anya anya pagwazi na ndụ mmadụ ga-afọdụ nụ papụzie mmadụ dịka papa arụrụ dị naanị wee nwagwasị ya enu wee nwapịa anya nụ mana ife ozi n'oge abụ gburu mmadụ na ije ndị ọ na-eji dị ọsịsọ nụ na-enwezi ebe ọ na-eje nụ o wee bụrụ ife afụfụ ka ọ ga na-afụzi n'onwe maka na onye gburu mmadụ na okonyego onwe ya taya ya bụ na onye ọbụla ga-ewelu ndidi nọ ndidi bụ isi ije ị na-azụ afịa na alụ ọlụ ị nọ n'obodo oyibo ebe ị nọ na nọ ndidi ka mmanụ nọ ndidi bụ isi welu ndidi jebe n'ụwa welu ndidi jebe n'onye ndidi nwe mmelinu n'onye ndidi nwe mmelinu nwayọ welu ndidi n'ụwa n'onye ndidi nwe mmelinu welu ndidi gaba n'ụwa n'onye ndidi nwe mmelinu n'onye ndidi nwe mmelinu n'onye ndidi nwe mmelinu welu ndidi gaba n'ụwa ị na-ezu oge ị na-alụ ọlụ n'ọba egwu ka ị na-eti